Mama m bụlụ nwanne m nwoke. Ofu nwa okolobịa sị m na ka a na-akọrọ anyị akụkọ ọkịta anyị a n'obodo oyibo. Osiba according to nwanne ya nwaanyị, ịghọtago, mana ọ bụrụ nwanne ya nwaanyị n'afọ, na papa ha nụrụ nwaanyị a nke izizi, o wee bata mụọlụ ya 4 girls, ọ mụtara nwoke. O wee je wee nụta mami ya. Na mgbe afụlụ mabia na mabia bụ Catholic, so wee nụbịa ka ọ nụbalị ya, ọ bata jebe ụka ekpele. O wee bụlụ na oluo na Lagos, o jebe ụka ekpele. Ọ bata na ndịda, o jebe ụka amụnyelieni ya. Ọ sị m ọkwana ya, so ka die nụsịrị ya, which die believe na ọ bụ Catholic. So ụka afọ ọ na-eje na Lagos, o wee fụkwa ya na ndịda, wee bido wee jebe ụka afọ. Ọ sị m na ụka anụnwa bụ ụka ndị ada aṅụ ọgwụ, ịghọta, ma arụ ya bafa. So o wee bata wee mụọ nyanwa, mụọ nwanne ya nwoke bụ nke diọkpala, wee bịa ka mụọ nyanwa bụ osote diọkpala, ụmụ nwoke na-abụ wee mụsịa. So ebe ọkpọlọfa na-eje ụka afọ, papi ya na-aba na-asị anyị eduzi na ụmụ ya je ụka afọ. Ịka asịkwa papi ya na-arị ya ndị a chọrọ na ọ bụ na ya ma na ọ na-eje ụka ekpele na ya ka anụghị ya. Ịka asịkwa n'ihe na-enwekelisi papi ya iwu bụ arụ ya bụ ụmụaka, instead ọ ga-eduru ha jee treat ha na hospital or something, na di ejikwa ego oduru ha jebe ekpele. Mgbe ụfọdụ ọ ga-anọ 1 week, mgbe ụfọdụ 2 weeks. Ịgbagonu ụmụ nwaanyị a niile nwa malite bido n'ụba dị maka ha masara mma and mama fa anwụgo, ịghọtago. So ọkwana ya ọsịbọntele nwanne nwoke wee yaba arụ. Papi anyị ego ọ ga-eji wee kpọọ nwa gị ụlọọgwụ, ọkpọrọ nwa gaba ụlọ ekpele. Papi anyị ego ọ ga-eji wee kpọọ nwa gị ụlọọgwụ, ọkpọrọ nwa gaba ụlọ ekpele. Papi a na-enekwe nwa anya, nwa na-agbada, ịghọtago. Mana ịgbago na papi a bụrụzi ụmụazị. Mgbe a na-agwa gị ha na papi a rịtayago n'ọlụ oyibo, ihe a na-ewute this man, ịghọta kịta. So kwanya this guy wee yagide olu one day o wee na-akwado ịdị eje ekpele. Di wee pụta wee sị ya na achọ nwa achọ n'ife a ga-eme ama ndụsị mma, ya kpọrọ nwa afọ jebe ụlọọgwụ, nye ego. Ịka asịkwa ọkpọrọ nwa jebe ụlọ ekpele. After 2 days nwa nwụrụ, ebulu nwa bata. Ọsị m nne chei, papi a wee bee. Ọsị m ịgbagolu na-akwa okenye. Ọsị na papi a pụtara ilo wee na-eti nna si agbata obi gbakọ. Papi a wee mepe ọnụ wee na-akọ, ụmụ ọkpụ wee bịa wee ligolie wee zọbịa mpịtị mpi, zọbịa zọsịa. Ewee kwaba nwa kwasịa, ụmụ ọkpụ wee sị na ọ ga-ana. Papi a wee sị ọchọnya naba, ọchọnya anana. Mana ihe papi a ji wee sị nya anana mgbe afọ bụ maka nyanwa, ịghọtago. So ọkwanye asụ ụmụnne ndị nwaanyị onye begide ogwelisi na-eje ije, ọfọzi asọsọ nyanwa bụzi dị nwoke, ịghọta na. So ụmụ ọkpụ wee sị isaida na ọ nabara, ọ na obizi na kichin. So di wee sị anya rala ebe ọ ga-anọ, sị na ya ga-ebi na kichin. Ewee tụpụrụ ya ife, obizielu na kichin, ịghọtago. Brozi na the main house, maka na di esi na o mere alụ na ya na-aba ama nnọzi. So ọkwanye ya ọsị m one of the sister wee bịa wee sị nya naba, wee kpọlụ nyanwa wee pụọ ije. Sị m ọkwanye ya mabịa wee nọgide na kichin afọ ntele papi a wee nwụọ. Sị m na mami ataka afụfụ obodo na-asụ ya asọ, na-asụ ya ọnụ, na-agwụ ya okwu. Ọ pụta n'afịa sef, ọ bụrụ mmadụ niile na-ekwe elesie ife nya pipu. Asị na ndị mmadụ mesilie ka ekwuru, ịghọtago, maka na papi a bụ ezigbo mmadụ, nye enyela ndị mmadụ aka. Ndị papi a amụ ya ama, afọ ya ọtago, sị na ndị mmadụ emeke mami ya ife. Regardless na ka papi a nwụrụ, ụmụnne ndị nwaanyị na-anọ wee bịa sị na ọ ga-ana still. O wee naba ka papi a nwụsịrị, maka na ife ji hapụkwa onye tubu ka ọ na-enete papi ya anya. Papi a sị na ọ ma nlizi ihe o si ka ihe a mere, akpọtala papi a another person. Ịgbagolo so many things happened, ọ bụrụ ife m ga-akọsi ebe a. So ọkwanye ahụ before papi a wee nwụọ, mami a wee na. Ọ sị m na these 4 girls wee na-atụ ego wee na-azụ ya n'akwụkwọ, wee zụgide ezosi anya wee zipi obodo oyibo. Di m nne na kịta na ya anatago dozisi ebe nne ya, ịghọtago, n'ọnwa ịghọta. Ọ sị m ka anụsị nwaanyị akpọrọ nwaanyị agbagote obodo oyibo, na ya na ndị bie n'obodo oyibo. Mami ya
ka ya natala ịnụ nwaanyị mami ya wee bịa wee yọbịa si ya biko ifenye emene ya gbaghalụ na ya agbagolo ife kịta na ya aghọtago ịgbagolu kwube ndị ọsọ melitin kwụsie wichi ya chọrọ ime invite mgbe a na-achọ ịnụ nwaanyị ụmụnne die ya ụmụnne nyanwa ndị nwaanyị azụlịa si anyị emenie invite ya agwakwa mami ya lụọ ụbọchị afọ stil bịa ịmago na ọbịagodo nwere onye ga-achụzi ya ọnọsịa na mana kịta mami ya wee kpọọ ya kịta maka na ọmkeke a nụsara nwaanyị akpọrọ nwunye ya pụọ ka ya na mami ya exchange nọmba na-ekwuzi na fon ya na-ete ekike arọf mami ya yes na-ese ndili ego mana kịta na mami ya na-arị ya si ya biko ya chọọ ka ya muvuo in ka ya jee bili n'ụlọ afọ ọlụ na-enetelu ha ụlọ anya wee tukwuo okenye a ga-etukwu wee na ịghọta ebe m na-eje na so nya wee gwa ụmụnne ndị nwaanyị afọ zụrụ ya ha wee sị anya try kwana ya na ọ try ya nọ ịkpasu papa ha iwe mami ya wee sị ya ọ na-akpasu papa fa iwe gbanye na mgbe a sị ya na bana papa fa sị anya na anya rala nọ na kichin na ị na be nne anya rala nọ na kichin nọ ka papa fa nwụrụ ka ụmụnne ndị nwaanyị achọrọ ya ị na-aghọta ebe m na-eje na so wee na-asị ya mana kịta na papa fanos and na odozigo ụlọ and na ọ na-achọ ịkpọta mmadụ tinye n'ụlọ afọ ka ọ na-enedo ụlọ anya since na fa n'obodo oyibo na ọ ka mma na ya nwa bịa bile ebe afọ wee tukwu oke a ga-etukwu ya gbaghalụzi anya ịgbagonu mana ụmụnne ndị nwaanyị ndị zụli anụ ya ji melu nne melụ nna si anya emenie ọ sị bụ na mami ya si ya na the highest na ọ ga-emeli n'ụwa wee gbaghalị ya na ọ gbaghalịla anya ya ma na ya ga-ahụ ezigbo ọnwụ and ya kwee ka ya batakwa be die ma ọ bụ good once ka a nwee ike nwe opportunity jee n'inyi di eje yọbịa mgbaghalị ịgbagolo so many things a na-ekwu sị mana ife a chọrọ ịma kịta bụ na ụmụnne ndị nwaanyị azụrụ ya ndị a ji melụ nne na nna si anya emeni eme mami ya na-ayị ya enyi nwoke si anya gbaghalụzi mami ya na ife anụnwa bụ ife gara gị ghọtago mata wọtụ na ọmami ya ka ọ bụ ọpụ ịghọta na ya wee sị ka amala ife ndị mmadụ lụ so nwanne m kedu ife ilo ọ bụrụ na ọ gị nwa bụ this guy ihe agbaghalụ mama gị kpọtakwa ya n'ụlọ afọ ka ọ nọlụ tukwu oke ọbụla ọ ga-etukwu wee jebe ịghọtago mgbe ọbụla chukwu kpọrọ ya ka ị ga-ajụkwachili n'ife ụmụnne gị gwa gị ya nọlụ be nna ya bọsọ ọ nwụọla ijekwa anya na ya na-ete ekikwe care of how kaba na this is the only thing ọ na-ayụ ya the thing dị niile enute na-abọdaghalị ya na ya mara ife a ga-eme ndị na ụmụnne ya da enye aka maka na ụmụnne ya kwere na fa ga-agbaghalị ya kama na ofe ihe dị n'ihe a bụ na ọ bụrụ na ya gbaghalụ mami ya na-akpọ ọtakwa ya kedu otu o si wee dị unu ka ya na ụmụnne ọ ka ga-adị ifugo na asị na iru dị mma dịrọ mma ntụ mbọ na ihe na-ewute bụ na o nwere ike ịgbasa mebie iru ya na ụmụnne ndị zụrụ anụ mana ịgbago nne bụ nne n'ọnya ka a ji wesị ka amara ife ndị mmadụ lụ ike gwụrụ akpa ntị kwefolo ụmụ ka nghala ikwu gwa anyị filo na comment section maka na ọ ga-enyelu this man aka iji ma ife ọ ga-eme ma nyekwazanụ m aka tụsa ozi a ka olu ndị ọzọ ntị ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.